N'eziokwu ana m anụ asị m ka anyị gbachatụ otu a maka ebe mmiri zogasịrị n'Enugu o zoro n'ebe nke anyị nọ ma anyị sị ka gbachapụ ya ọsọ n'oge mkpakpando nke ụbọchị taa wee mee ya dịka esi eme ya na mmụọ. Ekelela m onye ukwu kelee onye nta. Anyị abatago kpọmkwem n'oge kpakpando, oge ha ji omenala Igbo anyị isi n'ụzọ pụrụ iche. Ọ bụ oge a ka anyị ji echetara unu na ndị gboo, ndị Chukwu gọziri agọzi bụ ndị nna nna anyị ha, na Chukwu nyere ha amamihe nke ukwuu wee gọzie ha na ana mara mma. Ha were ihe niile bụ osinachi wee na-ebi ndụ ọma. Ọkwa ịma na gboo na a na-eweta onye dị afọ narị afọ, ya bụ dịgide ndụ wee gafee narị. Ụfọdụ oge nwata nwoke na ala Igbo dị afọ 60 akasị na ọ bụ obere nwa. Icheta na-ewe oge ahụ a na-abụ a na-eto ndị mba ọzọ anyị na ha gbara agbata obi, ndị anyị na ha bi na Naịjirịa. Enecha ndị Igbo ọkachasị ụmụ nwoke asị na ha na-anụ nwaanyị n'oge, na ha na-akacha nka wee nụọ nwaanyị. Ọ bụ maka na anyị na-adụte ndụ aka na ọ na-abụ na gboo ndị Igbo nwoke ha na-elucha afọ 40, afọ 50, nne na nna ya aka na-asị ya na ọ bụ obere nwa na nwata, maka na nwata a na-etotosia ọkarịa nna ya. Ito na ka ịgba na ka afọ gị ike ibu n'afọ n'isi, nne na nna ga na-afụta gị dịka nwata ha. Ya mere na nke tata anyị ga na-akpọ alụ ihe mere ndị gboo ahụ ji dịtue ndụ aka, ihe mere ndị gboo ji dịtue ndụ aka, ji ebie ndụ ọma wee na-afụ ụmụ ha. Nna m ochie dịgidere ndụ bụzire ya ọtọ sịa ndị bụrụ oyi ji na-agba anụ. Ọ eji wee gwa unu na oge anyị na-afụ ya ọ ka na ihe gbasara osinachi, ọ na-ewere ụwa silili welele, ọ na-achị udo, ọ na-abụ ekwu anaghị ese ya ma ndị na ya na agbata obi. Ihe dị iche iche bụ ihe ntọ na o megasịrị, bụ ihe mere soro ofu ihe eji si na o mechara bụrụ oke ọkpụtọrọkpụ mere na ọ dịgidere wee tọọ ọ bụrụ oyizi agban. Wee na-ekene nna m ochie na wee na-eda na ogbe ka agban. Nna m ọ ga-adịrị gị na mma, nna m n'onwe ya ọ ga-adịrị gị na mma. Mana tata ka anyị gbapụ ọsọ ozigbo maka na anyị ga-eweli otu a maka na ihe a ka anyị na-abụ olu ma ha na udo okwu dị otu a eje chọọ ndị okenye, ndị aka ji ọfọ, ndị eze mmụọ, ndị ọ na-abụ ịfụkwanụ ha mara na ndụ ndị ichie dị ha n'ime. Maka na ọ bụrụ ndị niile ma eze Enugu, ụfọdụ na-akpọ ya oge ha bịara ịsa ịchọ. Ọ dịkwa maka na oge nna m ochie ha bịara ụka mbụ bịara na ogbe ka gban, emechaba nna m ochie Jacob o soro na ndị mbụ jere ụka. Ọkwa otu a ka esi ejide eze Enugu Abaya Gabriel. Mana ọ dị m ka Gabriel a niile na ha dasichi, maka na ịfụ eze Enugu oge ụfọdụ isoro ya wee na-aga, ị ga-eche n'oge tọrọ ya, mana o mere ka dị gengem, ka na-eji afịa ya, ka nwere ọba afịa. Nna ya ekelele gị ka eze Enugu. Ana m ekwu na ndị gboo biri ndụ ọma, dị ogologo ndụ. Biko achọrọ m ka iwere ohere kọwara ndị na-ege anyị ugbu a ụmụ ihe ha megasịrị na ihe gị nwa na onwe gị na-eme. Maka na otu ịfụ oge isi were okwu ndị agbara ọfụ, ị na-aga n'ụzọ ugbu a echere na enwe ike kpọọ gị soro ha na-aja agba tomtom. Biko gịnị ka unu gbabụ ndị ike ochie nakwa ndị nna nna ya na unu nwa ugbu a na-eme unu Naịjirịa dị ndụ
ogologo na-adị n'ahụ isi ike na-ebi ndụ ahụ isi ike maka na ya ji ekwu ya bụ ịnọ nọgide a na-asị na obere nwata ọ nọgidere ọgbabiri nwụọ ụfọdụ nọgide si n'ụlọ fere ọnwụ ụdị nrịanrịa dị iche iche ka a na-anụ obere nwa a na-asị na nrịanrịa nke a na-eji ya na ọkwụ nke a na-eme ya mmeju nke a mere na nke ọzọ emerọ emechaa megide onye ahụ machaa megide ihe ọ na-eme ọrụzie ka o si nwụọ na gbaa afọ 20 nwụọ ejekwube ekwe si na ekenebe Chineke na ọ dịtụkwara ndụ mana n'oge gboo onye nwụrụ dị ndụ dị afọ 70 nwụọ a na-asị na ọ nwụchuru ọnwụ na gboo biko gịnị ka ndị gboo na-eme mere na gị na onwe gị na-eme unu ji adị ogologo ndụ a ndị be anyị ekene m ọdụ mma ka m hụsị okwu mmụta maka achị na anụbagwa ego ọsọ ekwu na ụfụtara eziokwu anyị bụ ndị okenye gboo bi etosiri itinye ọnụ ndị be anyị na-agwa unu bụ dịka ochi okwu mụ na onwe m ịhụkwa m enwere ike anụ m anyị ọzọ anụ ndị be anyị gboo amanụ m na m oyi oyi mmadụ na-afọ nna m dịrị ndị gboo ihe a na-eme na ya na-eri karịchịrị achịmdịrị ha ga-eche ọwụ mmanụ mgbagbo ahụ ejisi ụdịrị pụta ụfọdụ mana anyị na-akwụwarụ uhie ugwu ndụ gbechara dịrị okenye ekpukwere dịrị Chineke kpukwere ịsọfụkpara okenye isi aka agha nka anyị na-eri ji wee do ihe siri ike anyị na-afụja ji n'ọkụ rie fụọ ji n'ọkụ rie ihe anyị na-eri ya bụ na nri osinachi ka unu na-eri anya mari ebe na na-eme nke a iri ihe otu ọbụla anya na-eri ọjị ede ogodo anyị bechi ogodo taa si eji rie sụkwa na dị nri akpụ bụ irigbo eri akpụ ashịrị na onye ndị a na-eri akpụ anya ga-erigbo akpụ dịka anyị bụ ndị chi echichi makịta adị m eri akpụ maka echichi o mana mgbagbo ewe oge mmadụ ga-etolu odebebe ụmụ nri ụfọdụ ya bụ na otu narị ndị Igbo ji mara ụdị nri onye tolu mara ndị nri okenye na-eri mara nke ihe nri ọ na-ekwesịghị iri dịka inine akpaka ịmara ibe inine ama m inine na-agba ebe na-akpaka ha na-akpọ ụfọdụ na-ama were kesị ọ green eji ebe iketaba na ya bụ inine ojii onine ndị nke a Ọsadebe mechara jiri gwọ agadi nwaanyị ya bụ ihe ji ewetekwa ji anyị na-afụkarị ji n'ọkụ anyị bakwa n'ọrụ ugbo anya dị esi ji esi anyị na-afụ fecha ọkụ kpacha anya were mmanụ anyị eghe ma na-eghe mmanụ irichekwe ọ dịghị n'ume ṅụọbi onwe gị ọtọ bịrịbịrị mba na ọmụ ihe anyị bụ ndị Igbo na-eri karịrị bụ ihe dị mma ọkwụ na anyị na-abata ata ọnya bụ ihe zojiri anyị n'ekwe nke mmadụ ha ọ dị ma eze Enugu kedụkwana maka omume na ka esi ebi ndụ ịma na m rụtụrụ aka na nna m ochie ụka anyị si mara ya o ji nwayọọ maka na anaghị eso ụwa n'ọkụ maka na ha ma na ha ga-adị te ndụ aka mana ugbu a ewezi ka ndị ụfọdụ si agba ọsọ ndụ ka ka unu si bie ndụ ka esi ebi ndụ maka na ụfọdụ bụrụ ihe niile n'isi ka anyị ma bi ndụ mgbe ọmụ ihe izizi ike eme ụdị bụ chịsa akwa ijekwuo nna gị kụtara papa itetekwachi eyi ijikwa mmadụ itetekwachi eyi ije zawa eji nna gị ị ga-afụ tupu nna gị gaa nna gị afọ oge na-ejughị ozi ịma anyị na-enye ichekpata nri eri na-azụ efu ije mechie eri nne niile ruo mgbe ka ịma nweta ihe ọbụla ị naghị eri eyi na-eweta ya nna gị nne gị ụmụ omume dị ka ọ bụrụ ihuru okenye n'ụzọ mgbagbo amagbo ya eziokwu ọkwa na ikene gị oje gwa nna gị nne gị na onye a ikene onye nna gị kpọkọ ọkpara ya ka dịrị oji ego onye ọm cha gị ụtarị n'ife onye na ọm ọchịụzọ kpụrụ okenye ka gị kene mgbe ogwe dị ka okenye ma vuri dịka mgbe anyị na-eje nyi ma mmiri bịara ọhụrụ anyị na-eji oche ebe akpọchiri anyị na-ekete nyi ịkpata dị nwaanyị maka ugwu dị ebe a ọrụkwa gote ugwu ịtọba anya vuri m enye vuri njere n'elu mana hụ ahụ aka baa gị ọkpa ya bụ ihe ndị a sochi eme ndụ maka ekpere ndị nka na-ekpere ụmụaka
o sikwa eme ka ha dị ndụ maka Chukwu izu ihurube ka ya bụ na ndị nka nwere nwere nsọpụrụ nsọpụrụ na-akarị mgbe ọmụ. enweghị ihe nne m na-abịa ọnụ oge niile ọ na-agwa m ọ sị m na ụwa mgbede ka mma na-ejekwa mmara ndụ ndị m na ha ga na-akpa maka na ọ ka mma na ihe mmadụ na-erighị na ụtụtụ na nke mgbede na-akacha mma. Ihe nke a na-apụta bụ na anyị kwetara na iji nwayọọ soro isoro ị ga-esi wee na-eme ihe na ị ga-adịrịrị ndụfụ ihe ọma. Mana ugbu a bụ asị gị ilu ahụ ndị gboo tụrụ si na nkịta were ndidi na-eri ọkpụkpụ gbara agba na onye nwekwa ndidi na-eri azụ ukpo. Ụfọdụ na-akụzi ya ugbu a na onye wee ndidi na ọ gaghị afụzi azụ rie mmiri na ụfọdụ na-agbazi ọsọ na-agbararị chi ya. Onye dị na-achụ naanị ọsọ ọghọm ejisi na nwata mee ndekwa ihe gaghị okenye ịma na ihe ọ na-eme abụghị ya mana isi nwata na ebe onye elu na-ekiri okenye nwere ike ịnọ na nhụ ọba agharị ọ naghị ekwe dịka nke onye ọbụla hụtara ụmụ ya kekịta ndị a ga-amụghị ọnwụ ahụta ka ha wee mee nsọfụrụ adịghị anya ya nsọfụrụ adịghị anya ya mana a na-ekwere gị kwuo okwu mgbekwara mgbe gboo be anyị onwe machị mmadụ etorigara ọnwụ n'otorigara onwe na ọ naghị anwụ amagwa eziokwu onye dị afọ 10 ọnkwa be anyị akwararị amagwa eziokwu afọ 10 ma afọ 10 onye ọbụla agbafu si na agwa akpa eji ebe dibe maka ashiri n'otorigara ọnwụ nwata nwụkwa be anyị duru ndị 10 afọ ngwa be anyị akazụwara agba ọsọ a na-aka nka mgbe ka jicheche ikwe ụmụ nwoke be anyị a na-akpa agụ ọnya ọ na-enye nkwụ okote aja anya baisi ọ na-uvu enye nkwụ mgbe ọ ndị Igbo nna m kakwara igbote nka anya na onwe onye. Ịgwa gị eziokwu dịka m zarụtụ aka ụfọdụ ndị nne na ndị nna ugbu a ụfọdụ dịka ha eso ozi na usoro ahụ n'ụfụchara maka na ụfọdụ na-asị na ọkwanụ ndị nne na ndị nne ụfọdụ na ndị nne ụfọdụ na-akwanye ụmụaka ka ha gbaba ọsọ. Nne mbụ na-ebechi Okonkwo-Ani ọ na-abụ oge niile ome ha ihe ọ ga na-ekwu n'agbanyeghị ka ọ dị na maka na ewere ka mmadụ ga-esito onye ahụ etonarị nne ya ka nwata n'ebe ọ nọ ọ na-asị jile ya nwayọ ọ na-ekwu ya na-ekwusi ike si na ụwa mgbede a ka mma nke emechaziri eji ya gụkwa ya n'egwu mana ụfọdụ adịso ụdị ihe dị otu a ugbu a. Ajụjụ m wee bụrụ kedu oge emegidere ihe wee gbanwezie maka na ikwuo ya sị na ugbu a na oge ahụ eche m na nwa nwụzi dị afọ 10 ugbu a ụfọdụ ejebe na be ejibe ma mee ma ụfọdụ ga-eje kpọọ mmanya eje kpọọ egwu onye afọ eto nwụkwa aka eti egwu be anyị efugo na ya aka ego mmanya efugo eyi akwa sie nri afọ eto kwari ụfọdụ eje kpọba ndị ga-abịa tọrọ ha na-ejizi mmemme na ozu akpa ego ugbu a ya na-egote ekwedobe idekwa ito ego ụfọdụ egote mmanya ndị na-abịa enete mmanya eju ji eju ihe niile eju ma paris a na-evute ụbọchị aka ha na-agụ ya apata efere dobe a na-atụ nwaanyị ekwa ka mgbe na-atụ mmọnwụ akwa evude kwa n'obere nwa ọ na-ete egwu eziokwu. Ndị be anyị ihe anyị na-ekwu bụ ka ndị gboo si bie ogologo ndụ wee were osinachi wee bie ndụ ọma sọpụrụ okenye nwata na-asọpụrụ okenye na-atụ ego Chukwu ka mere ha jide ogologo ndụ ụwa wee na-aga n'iru. Ọ bụ eze Enugu bụ aka ji ọfụ n'aka ma ngwo ọ na-aga anị aka ma ngwo ọ ma ihe bụ nsọ ala. Ofu ihe ọzọ so ebute ihe a ndị mmadụ na-arụta aka sịrị na kemgbe ụfọdụ hapụrụ nri ndị Igbo nri osinachi wee weziri nri aka mere nke ụfọdụ megidere ya achọ ịnụ nwaanyị ma ọ bụ mee ihe gbasara nwaanyị a na-emebu na gboo mee n'ọdịnala jiri ihe osinachi eje weta aka mere nke ndị mmadụ mere gbara ya n'olulu mee ihe niile amaghị ha gbanyere na ya ihe niile a na-eri ya kama ọ ga-adọ n'ite ọ dọrọ n'afọ. Eze Enugu iche na nke a esoghị na eme na ụfọdụ na-anwụzi ọnwụ mberede na ọnwụ oge ha na-erughị.
anyị atinye wọl na dere be anyị mana okwe onwe mgbe anyị chere onye na-eru oge afọ 18 mmadụ aba n'ebe mmadụ aja akwana mana emedeme ndị kọndishọn ha were ebe unu wetụtara ihe n'afọ 18 mmadụ abakwana n'ebe ebe ọ bụ na gboo onye nwụọ dị afọ 15 nwụọ aka na-echi na obere nwa nwụrụ gbagbo onye na-eji nwa na-amụtachi nwa eji ike abara ebe ihe ọzọ ngwa akpụ ọ bụ o nwere ejoro m ihe na mewere ka ma nechaa agha gwa maka agha bụ dịpa tupu aga mma m ka nwụ n'afọ 3 gara aga chekuo ruo n'afọ azụ mma m nwụrụ n'afọ 3 mma m dị ndị ọ kwasịrị onwe onye kwa ya bụ ụfọdụ onye ọ bụla amụrụ tupu aga eze Enugu chetara ya afọ n'elu maka na ụfọdụ ga-eche na ihe anyị na-ekwu na ọ bụ akụkọ ifo ka anyị na-efu ndị ga-efu ngo gwa wetere m ego dịka mma amụrụ kịta adị m 7 na afọ 3 nke kịta nọ ndị Igbo na-akpọ 73 years mana onye ịgwa gị nke bụ eziokwu onye fụgo ọ gaghị ekwe na karịrị afọ 35 ndị be ajụgo jee Kpakpando ga-achọ ọgwụ unu ka ahụ Kpakpando nta ije na Kpakpando TV nọ na YouTube ịfụ eze Enugu Kpakpando TV na YouTube ugbu a ị ga-ebe eze Enugu ịfụ na ihe anyị na-ekwu bụ eziokwu eze Enugu otu ọ dị gbara afọ 70 were ọba ahịa ya ọ na-arụ ọrụ ya ọ ka na-eme ihe niile a na-eme na-eji ahịa bụkwara ya bụ eze na-agụ anịbe ha mana ndị pụtara ugbu a jee wakpuo banye n'ihe gbasara ego mmụọ na ihe ndị ọzọ ụfọdụ ewe ezi ọrụ ha jizi ya mere aka ọrụ na-anapụ ndị mmadụ ego ụfọdụ jee na ana ndị nna ha gosiri na-anaghị aghọ ha edosisia ya ji na-eme amasị dị ebe ahụ wee na-anapụ ndị mmadụ mana dịka ndị dibịa ji dị na gboo ha ji adịkwa ogologo ndụ na-eme nchọpụta dị iche iche ha ji enyere ndị mmadụ aka si na mkpa akwụkwọ na mgbọrọgwụ ndị dibịa gboo bụ ọgaranya maka gịnị ha na-arụkwa ọrụ ugbo na-emekwa ọrụ dị iche iche ha meziara mmadụ gbasaa afọ maọbụ were ka ha si nyere mmadụ aka na gboo ndị enyere aka abịakwa were akụ wee jaa ha mma mana ọ dịghịzi otu a ugbu a ụfọdụ na-ejizi aka ha eme arụ dị iche iche nsogbu ọnwụ wee karịa ya bụ na eze Enugu kedu ndụmọdụ ị ga-enye ndị maka na achọ m ka anyị gbapụ ekwentị ka anyị kpaba ya dịka nkata ndụmọdụ nke enye ya bụ mmadụ ọbụla fụtara n'ụwa sọsọ maọbụ onye isi mbaka na-eme mara ezigbo ihe maka eji ekwe eme ego ihe ha eje n'ụsọ je mee onye ọbụla na-eme fụtara iwe mere ma nọ na-eme ezigbo ihe ana m achọ ụmụ ka anyị nwetara ụwa mgbede na a na-agwa unu abụghị n'ọchịjikweta etewe anya ka o meriri afọ na ihe n'ike jide nwayọọ dịka mụ na onwe m na-amụ atọka m ahụ na nwata mana ọnwụ eme ndị ụmụaka m abagoteche na-azụ m nri ọ bụrụ m zuru ochi mgbe ahụ ma ọ kpawa arụ ma ọ gbuo mmadụ o nwere ike ọbụbụ na mama dịka mmadụ nọ anwụghị m anwụ so onye ọbụla ihe nkwe menye jiri nwayọọ kama iji nwaanyị bụkwa n'ime ya eme ezigbo ihe mana ịfụta ọrụ nwa tinye aka na-ego ihe chukwu a ga-enye gị ihe na-achọ ahụhụ gị na-ata iti gaa n'ogburu onye ọmụ so ụmụaka ndị a na-amụta kịta jiri nụ nwayọọ ichetakwa chọwa ihe Chineke ga-enyere mmadụ aka mana ọ bụ iji na-akwa chukwu akpọnye elu onye bụ ụwa mgbede a na-ekwu maka onye eze Enugu tupu anyị na-agbapụ ego maka na-enwe ihe ọzọ sokwa nyere ndị gboo aka ha mere ha ji echekwa maka na ụfọdụ ugbu a ga-asị kedu ka ị ga-esi chekwa nri ụfọdụ sichee nri ugbu a ejido ya na igbe ntụ oyi ụfọdụ ka anyị si echekwa nri a na-agba ya ihe ọ na-amịcha ya mana ama m na gboo dịka onye na-agọ anị aka mango a na-enwe ngịga enwe ka esi echekwasị ụmụ ihe dị iche iche ma achịcha ma ihe niile biko kọtụgodoro anyị ka ndị gboo si echekwa ihe ka anyị si echekwa ihe bụ ya bụ nri dịka echicha na ọghọm ịbịakwa vụta ede icheche baa na ọkpọ nkụ ekedi na ọfụkwa ịba icha ekedi ịbagha na ite tinyekwa ebe ahụ dịka nri a na-eri eri ịma na afere adịghị mgbe ochiri o nwere ochiri eji atinye ihe nke eji aja akpụ ichekwa ihe buru okwu kpuchie ọ ka adị ndị ọkụ chasa ichekwa ohe kpuchie anya ma ebe ihe ichekwa chisakwa n'ụtụtụ ohe isi na-enyachi aka dịrị ọkụ mmiri oge a bụ mmiri si n'okwute wee na mmiri ụmụ eje butacha mmiri ahụ agba ya n'ite aja
ite aja ọ ga-echekwa mmiri a dịka Chizzy ojiche oyi ọrụ onye a na-aṅụ ya ọ na-edozi ahụ ịgwa ya ma nọ mmiri okwute anya m nọ ọnụgwe nyere ehi ọnụgwe nyere aka ido ndụ ọfụma maka anya mmiri okwute abafụta ihe na-anaghị adị ka Chukwu si kee ya ka o si agbapụ ka o si wee dee anyị kọba ya chi ga-eji chi ga-abụ mana ọ bụrụ na ọ ga-ekweme ọ na-amụta ihe mara na Chukwu kechara ụwa wee kenye ka anyị ga-esi wee na-edozi awụ anyị na nri anyị ga na-eri ọdị anyị ma n'ahụ mana ụfọdụ na-ejizi ụwa na-eme ngwa ngwa wee chọzie a na-eme ngwa ngwa ha na-anakwanụ ngwa ngwa ọ dị maka anyị ga-agbapụ ekwentị ka anyị kpọba ya cheta na ihe anyị na-ekwu bụ ka ndị gboo si bie ndụ wee were ihe osinachi wee bite ndụ aka. Abụ m Chizzy jee na Kpakpando TV ugbu a anyị nọ na YouTube elu ebe a wee so ebe anyị wee fụ ka anyị si eme ifo eze Enugu anyị na-akwụ ma ịfụkwa na ọmụọ wee m fụ ka anyị si akpa ya n'obige na Facebook Chizzy na Facebook Solid FM na Facebook ma na ị ga-afụ Kpakpando TV na Facebook anyị na-abịa nọ. Ọ dị mma akara ekwentị ga-eji weta ebezi ọnụ ugbu a bụ 09097111009 ya 0907 ya 090977111009 ị nwekwara ike ịkpọ na 09023111009 maọbụ ịkpọ anyị na 07050791109. Ihe anyị na-ekwu bụ iji osinachi wee bie ezigbota ndụ nke ndị nna nna anyị ha na ndị nna anyị ha ji wee bie ndụ wee bite ndụ aka. Afọ gị na-ebe iche akpọ baba otu ndị ka ị merụ eze Enugu na-ekele gị eze Enugu na-ekele gị okay ọdụị nsogbu adị na-ekwu maka otu ihe si aga na ihe meziri ndị mmadụ anaghị dịka mgbe gboo. Ndị gboo arụ ọrụ ugbo arụcha ọrụ ugbo ike nke ọzọ dịka igwe bụ ndị ọrụ ugbu a ha na-achọ ego n'ike anaghị onye chọọ ngwa ngwa na ngwa ngwa kwụna ihe na-eme anyị ndị gasị ahụ onye arụrụ ụlọ elu onye ọmụma arụrụ ụlọ elu arụbeghị m ọ na-echekasị ahụ onye isi aka na ihe ọjọọ dị iche iche onwe ike inweta ego obego atụkwere mgbe anyị onwete onye ndị anọrọ kwesịrị na-anụ 20 years 30 years 35 years 40 years ọtọ bụ ihe na-enye anyị ihe adịcha eketa ndị obi pụta amụtadị ịba n'ọdọ m eze Enugu na-anụ ya ana m abịa echi daalụ ọ dị mma 09097711009 Adema ọkapụkwa Kpakpando ka ị na-ege n'ụlọ ọrụ kara aka Solid FM akara narị kpọm n'itoolu ka eji eweta anyị na-ekwu maka ka anyị ji jiri nri na ihe osinachi bie ndụ ọma na gboo mere na ha dịrị ogologo ndụ. Anyị na-ewere okwu nụ na
ugbu a mana ị nwere ike ije na YouTube jee sonyere Kpakpando TV ebe a subscribe wee na-esonyere anyị. Afọ gị na-ebe isi akpọ? Okwu a na-asa ya ekene m. Ndị nwe obodo na ogbe ka ndị na-achị ogbe. Gaa n'iru. Eze Enugu a na-ekele gị. O chere na mgbe ọ bụrụ ikele hụrụ nwatakịrị gafere okenere okenye taa ya ụtarị aka na-achọghị ụtarị kịta ihe ezigo na ya na-ekpe ekpere Chineke nyere anyị aka o ezigbo nwatakịrị na-akwanyere okenye na ọ bụ otu ahụ na ha agbaghị ume na-agbaghị ụmụ okorobịa onye nke ga-aghọtakwana ihe a na-ekwu ọghọta ihe a na-ekwu ihe nọ onye na-aghọtakwa anụ ọ nụrụ emekachi nke chikere na mgbe ochie ọ sị na a na-akụ ji n'ọkụ a na-eji were adọ ndụ esi akịta were adọ ndụ ụmụ ya dị n'aka na-eme akịta agbabụ ndụ dị na ewu n'aka na ebe akwa ihe ọ dị n'ọkụ na ekpere eri ụmụ ya dị na okwu osikwu ndụ mma baba daalụ. Eze Enugu a na-ekele gị daalụ daalụ. Ya bụ Igwe Okechukwu nọ nawa obodo. Igwe na-ezoro aha nke abụọ. Igwe na-ezoro aha nke abụọ ga na-anụ ya. Igwe okwu a na-asa ya ya bụ ndị otu ndị na-achọ ogbeke ndị Igwe kabinet. Okwu a na-asa ya na-ekele gị. Dịka ihe okwu a na-asa ya kwuru ugbu a nke bụ eziokwu jegoro n'ụlọ akwụkwọ onye nkụzi gwa m nwata okwu echeta m oge anyị na-eji akwụkwọ ọ na-abụ ịfụgba onye nkụzi gị ị na-afụta ya ị na-akwanyere ugwu ụfọdụ agbafuo maka na ọ bụrụ na enwe ihe ị na-eme na-adịghị mma agwa gị na onye nkụzi gị na-abịa ibido mebe ihe ahụ mana ugbu a nwata gaa ụlọ akwụkwọ onye nkụzi gbagodoro ya mgbasị ya na ihe a mere adị ma onye na-alụ nwanne ya nne ya abịa kpụrụ onye nkụzi kpọchi ọ bụziri agbata obi ga-agwazi nwata nekwa ihe ị na-eme adịghị mma mana oge gboo ahụ dịka isi kwuo a na-ejikọ aka azụ ụmụaka. Echefuru m ikwu ọnwa mgbe gboo nwekwa ihe mere be anyị na-adịghị ozugbo ndị mụrụ na m eje gwa onye nkụzi na-akụziri anyị mbịakwa ụlọ akwụkwọ otu be wetara ọka echi gị ọnwa na-egwu ka meweta ya bụ ihe ọzọ onye nkụzi be na-adụ agụ ụmụaka agwụta ha ọyị mana gwa ngwa ekiri tikwa ihe na ịma n'anya ovu moto bịa uchichi gamgọrọ ihe bụ o si eme uru mgbe ka na-emebi. Ọ dị mma ka anyị were okwu. Afọ gị na-ebe isi akpọ? Gwa ya afọ gị na-ebe isi akpọ. Ọ dị mma. Afọ gị na-ebe isi akpọ? Afọ gị na-ebe isi akpọ? Afọ gị na-ebe isi akpọ? Daalụ. Biko gwa ya afọ gị na-ebe isi akpọ? Nwachi na-emere gaa n'iru. Na mgbe ochie ndị be anyị a na-eme omenala a na-atụjụ n'ahịa ihe na-ebuteziri ọnwụ ike a na-awụdo so na onye ọbụla ya kpachapụ iwe ya nyewa Chineke nna ka Chukwu nyere anyị aka anyị ji ezigbo ndụ ghara ịbụ eme ọnwụ eme ọnwụ ị na-eji ụka iburu njem iji na ha na-atụ ụzọ chi na amanye isi igwe ya. Daalụ ezigbo mmadụ daalụ. 09097711009. Afọ gị na-ebe isi akpọ? Gwana ya afọ gị biko kwụsị okwu ike n'oge na-asịsa anyị kwarapụ. Biko ihe a bụ Kpakpando ọnụkọ ndị Igbo ka anyị nọ. Ngwa nsọ n'Igbo ngwa ya afọ gị na-ebe isi akpọ? Afọ gị na-ebe isi akpọ? Ezi nwaanyị gwa ya afọ gị na-ebe isi akpọ?
Sam gwa ya afọ Igbo gị, agwa ya afọ Igbo gị na ọ bụ omenala ka anyị na-eme. Ike ịkpọ anyị mana ọnụkọ ịnụ ha ọnụ m na ọnụkọ ihe anyị na-eme ọkachasị wee tinye ọnụ n'okwu ọkachasị ugbo oge na asịza anyị kwarapụ ọ dị m ka m nwere nke afọ gị na-ebi akpọ Odogwu Chizzy anwụchi na anyị ga-adị ndụ ma gị kwa nwanne amụmbe na-agbara anyị n'ala Igbo Chineke gọzie gị ise Enugwu ekelekwa m gị ya dịrịkwa na mma nwanne m nwoke abaja ebi mbe gị na 90 mile gani aka ma ọkwa aka na ahịa edekwu anyị ebe aka ma ngwa makwa na ụmụ daalụ ngwatị ọnụ okwu agani okwu ahụ n'ọnụ ọgba n'ihe ziri ezi ịma ihe nsogbu na-eme anyị nwa mbụ ụmụaka ndị nke na-asị anwụchi n'oge bụghị ihe ọzọ na ọ bụ isi aka n'ihe ezighị ezi ịkwapụ ọbara ịma Igbo na-asọgbu Igbo sọrọ ya nsọ mgbe gboo mana ọ bịaziri kịta anụnwa karịzie njọ abịazie otu esizi ele mbụ akụnụba nna anyị ha tere ma ndị nna ha ga-adọta aka na ntị si ya unu mepụtụlekwere akụnụba m dị otu a ihe dị otu a ga-emekwa unu mgbe nna ha ntọnụrụ azụ nwụọ ha tụtụrụ ihe niile o nwere ma n'ụlọ ebe esi ọnọ ndụ ya ma na obi ụfọdụ na-erezikwa n'obi a na-erechi ya n'ike abịazie ma anụ arụsị nna ha ma ebe etiri nna ha ejide ha niile tụtụta lee nna gị nnọzi na mmụọ a na-ewechiri gị iwe ihe niile atụchi ebute ọnwụ erughị eru ọ pụtaghị ma ihe a na-eji n'ọnụ onye rere isi ini nna ya ga-eji ọnụma na iwe tigbuo ya daalụ ụbọchị ọzọ nke a bụ okwu ọzọ anyị ga-eso n'ụbọchị ọzọ idebe iwu nna ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ eze Enugu chịkọta okwu a ọnụ gịnị ndị mmadụ ndụmọdụ ka anyị pịachibezie ya ndị be anyị biko nụ onye na-ekwuru okwu ikpeazụ ọkwụ na-eriwe okwuru ezigbo onye makwarị ihe mmadụ na-eme dị oyi ihe okenye anyị na-eme onye ọmụtetara amebe ọsọ gije nwoke ọsọ gị ma ọsọ ome ihe ọbụla o bute ha anaghị ọcha biko ụmụaka anyị na-amụta ọhụrụ nwere onwe m ụdịka mma dị ndụ ọdụmọyị unu ụkwa nwere mana ọdụ oyi ọyị irube isi ma tata ndị nọ ihe onwe onye nke mụ na ya ka emekwa ihe aka erubere isi ya ụmụ anaghị agha agha jisie na ike unu mekwa ezigbo omume Chineke nyere gị aka gọzie elu ọ bụghị ire anyị ọkachasị n'Obinna Obinna debe iwu nna gị ka ndị gị wee too ogologo na iwu nne gị ọ dị mma otu a ka anyị ga-eji fee anyị ata n'aka eze biko ịmara ihe dị mma mebe ya mana ọ ga-akarị gị mma na imebere omenala soro ọdịnala dịka ndị gboo si mee ya na ọ dịara ha mma ha biri ogologo ndụ wee bie n'udo wee bụrụ ọnụrụbe nwanne agba n'ọsọ ha mechara wee sị na agbata obi onye bụ nwanne ya ya bụ mmesapụ aka nyere nwanne gị aka ka anyị jikọọ na aka zụọ n'onwe anyị zụọ ụmụ anyị adịrịrị anyị niile na mma abụ m Chizzy anyị megharị bugharị ọnụ gba ele afịa mee ụmụ ihe ndị ọzọ dị iche iche wee banyezie n'oge ahụ ozi ọma eji ọfụ na-eji eduru wee na-aga onye mara ihe dị mma emebe ya ma mebe na omenala maka na omenala Igbo mara mma nke ukwuu ka ọ dịnụ eze Enugu ya dịkwara gị na mma anyị niile anyị mebe ike anyị